nwere ụzọ mmadụ wee ike isi ruo iyi na ọ bụrụ iru iyi dị ire ọkwa ọrụ ọrụ bifo na-eru abalị isaa ọma gaghị abalị isaa dịka ndị na-azọ ihe ọzụzọ n'ọnya we n'ọnya mere ka ya sị n'ọnya mere ka ha na-azụ ya ha ruo iyi a ọ nwere iyi ọya ga-arụ ọma ruo abalị isaa ọrụ ọrụ. Ọ bụ Chukwutunyere nke mbụ na mbụ n'ala Igbo onye isi ndị dibịa niile n'ime task force ya bụ ndị task force dibịa niile ọ bụ onye isi ya ka ị na-ekiri wee na-afụ ugbu a anyị nọ n'obi ya High Chief anyị ekene gị ka a mara na ọgịwa ka anyị na ya na-eme mmụọ Chinne mmụọ Chinne dịkwara gị ije ọrụ gị ama ọ ka na-aga ndị task force ọ dị mma ụbọchị nke ọzọ m bịara ọ dị m ka ọ n'ọnwa nara ka m bịara isi na ijere obodo na-ewe bụ unu jere na idozi ọnọdụ ndị dibịa n'ala Igbo ebe a na-enwe ndọrọndọrọ dị iche iche dịka ndị nche obodo unu jenọrọ ndị na-azọ ọkwa ndị na-azọ ọkwa unu jenọrọ fụ ka esi zọkasị ọkwa ọ gakwara n'udo ọ dị mma ya bụ na udo na ha abata n'etiti ndị dibịa ọ dị mma ka anyị banye na isiokwu anyị ọ bụ Chief Okafor onye isi ndị task force ndị dibịa niile na Igbo ka ị na-ekiri High Chief Chukwutunyere nke mbụ na mbụ mmụọ Chinne anyị ekele ọ dị mma ka anyị gbapụ ọsọ ihe anyị chọrọ ịjụ taa bụ iwu iyi echetara m oge aka chịburu Naịjirịa Ichie Olusegun Obasanjo si na agbụ na-achọrọ ka baa ndị isi ojii ka ọ dị mma onye chọọ ịgba ọkwa ọchịchị si ya ha wụọ iyi n'ọdịnala iyi ọdịnala ọ na-adị ile kedu ka esi eme ya ewe iyi dị iche iche a na-awụgasị gịnị mere na ụfọdụ na-agbara iwu iyi ọsọ Chief? Eziokwu iyi ọdịnala na-adị ire ọ na-adị ire ọkwado rere ire karịkwuo ka esi tụọ anya ọnya kpatara nsogbu ji agbara ya ọsọ mana iyi ọdịnala a dịkwa n'iche n'iche maka n'iche n'iche na-ekwu bụ o nwere ka esi agasị iyi ọ bụrụ ihe niile abụghị na ijere gbaga n'ukwu arụsị nke bụ na asịkwa osi kwubi ekwu na arụsị dị kịta sef ha na-ekwuzi arụ ọrụ ọfụma maka gịnị ha na-ekwuzi arụ ọrụ ọfụma ha eferichekwa ihe niile eji emeji ejilekwa ya wezi nke kara ihe ọ na-adowe 25 to 50 years ọkwụsị a ga-ereni onye ndị kịta ama ihe eji ereni ihe amachi gbuwe ọkụ gbuwe egwu mgbe kọplen na-enweta na ndị niile na-egbu ihe na-arụsị ha kpọọ m na fon kịta onye agwa m isi m na-arụsị a dị etu a ga-arụ ọrụ wuti n'izu n'ịtọ ka m bịa gwa ya ụzọ ọrụ na ịnọ m ga-achị ya ozigbo ka arụsị aruo n'izu n'ịtọ na ihe a ka mmadụ m na arụsị a dị ire ọga Chiziani anụghị m na wayo kemgbe ụwa m anụghị m n'ihe gbasara wayo aka m ya bad na Mumbai India ebe a ka m tekiri otu mma meleta ihe ọbụla bụ wayo n'ụwa m otu ịmadịcha ndụ wụọ ya bụ gị na onwe gị wụrụ ihe Chief? Yes I'm a member ọya ka m ji si na nwa na-adị mma mmadụ chọba isiokwu na-agbaghị bụ na India ka m nwere ya Mumbai India abụọ Nigeria na India away society na Nigeria muso but I'm a member na Mumbai. I don't hide myself and I joke every year up to today. I can actually move na February na abịa so the engine agwa ya bụ na iyide otide mana nsogbu ndị be anyị were m na nke ahịa ụfọdụ na-asị nọ ihe nna ha ọnwụ ha ya ma ka nna ha si medowe ihe ọma bụ ya ji etupụrụ ebe a gọwa ji gbuwe ọkụkọ gbuwe ego ọnwa nke mbịa bụ mbọsị sị m na were na-asị a na arụsị mara ya jụbasị ya jee chọba ya warigide n'ime ọhịa niile ukwu osiwanụ ya sụchacha ebe a asị a na ọdụ ka ebe a ya na ebe a gọwazi akụtazi nke gọbịa tụkwụcha akwara ihe ndị ọzọ niile wee kpọaza m nsha ga-abịa meghe arest echi ọchịchị ga-abịa tumo bịa meghe arest ọ bụrụ na hụkwatakwa ya ebe a ọzọ ma kpochighị ịma na ọ bụ ọmụ Chief Okafor na-ekwu si ụmụnna ya n'ọnụ gosiri ya oshim nobody oho obodo n'ọnụ gosiri oshim nobody nwanne nna ya n'ọnụ gosiri oshim nobody n'ọnụ ọ na-agbarị n'agha gị jee n'ime ọhịa ji achọwa ịdọkịta oshi dị mma igekori ya were
ọmụnkwụ ga-echukọ ya na ndị mmadụ si na ọ na-arụsị she etu a ka esi ama arụsị ifugwe so n'ihe ji na-agwa ya bụla ụdị ndị a o ji n'ebe a dị n'ime ọhịa na-emezi echikịta ọhara mmadụ onye so na-ejegide jegide bara n'ime ọhịa osi hei nna na-arụsị dịkwa n'ime ọhịa o ịbatakwa n'ime ọhịa na-egwu na atụghị na si n'ebe spirit bi ihe a niile bụ ndị eriri eri ndị ome gịnị ndị eriri eri mana arụsị chief arụsị dị isi na ebe anyị jikwa eme ihe mgbe gara aga isi na alụsị ya na-emezi kịta alụsị dị oge a na a na-awụkwa ihe ebe a ọfụma ọ dị mma ewe ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị mana ewe ndị dịka ihe ikuru ugbu a na ndị na-emebi omenala na ndị nọkọta ha ejiri aka ha kpọọ onwe ha banye emebe ihe dị iche iche maka na asị na omenala dị ile ewere onye were ozi maọbụ ajụjụ wee chọọ ịjụ gị ajụjụ miri emi gbasara iyi maọbụ ihe gbasara ọdịnala maọbụ na ewu ka o si fụta ndị a na-eme ihe na-ekwesị kedu ka a ga-esi wee kpọọ gị chief kedu akara ekwentị gị ndewo akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp nọmba mmadụ ga-eji jụọ m ajụ ma ọ chọọ ma ọ kpọọ m gwa m ihe ma mkpe ya 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba ebe m bibi ebe a na-akpọ ugbo odogwu Transekuru Enugu steeti ugbo odogwu Transekuru Enugu steeti ọ dị ma chief anyị na-ekwu okwu ewu iyi ekwutugo maka ndị na-eje na-alụsị ụfọdụ mana ọ bụ sọ na-alụsị ka e nwere ike iwu iyi gị wawụrụ nke gị na India ewe iyi ha ga-awụ na ana Igbo a dị ile ewe ụzọ eji awụ iyi na ana Igbo dị ile o nwere ụzọ mmadụ wee ike isi iwu iyi na ọ bụrụ iwu iyi dị ire ọkwa ọrụ ọrụ bifo na-eru abalị isaa ọma gaghị abalị isaa dịka ndị na-azọ ihe ọzụzọ n'ọnya awe n'ọnya mere ka ya si n'ọnya mere ka ha na-azụ ya ha gụọ iyi a ọ nwere iyi ọya ga-ahụ ọma rudo abalị isaa ọrụ ọrụ mana ya bụ na ọ bụ na aka ya adịghị ọcha ya ka na-ekwu mana ihe m na-ekwu okwu ya bụ na iyi a abụghị ihe nya akụziri ndị 419 na njizi na fon na-amụ ọrụ ndị dibịa chizana ịmana somebody fụtara tinye fim ndị a na-ati fim ebe a na-eme ihe arụsị kacha zụrụ ahụ niile emecha ihe ya nta ya nke jee mebie bie atibia exactly ihe ndị fim na-emezi mebie bie si na ya bụ dibịa no dibịa so because of that Muhammad kiziko n'ọya ihe na etu a ọ chọọ m agreement ọbịa m agreement m ọrụ ọ chọkwa m agreement ya tawa onwe ahụ gwuo ndị mmadụ basa aka kpatapara na nke ojezuo ike mana chief na gboo eji iwu ihe edozi okwu na-esere mmadụ na mmadụ ọkachasị ihe a na-azụ azụ onye na-atụ achị achọghị ịmata onye bụ eziokwu ọ bụrụ na ha ewere kwa asa jee na anịbịa jee wụọ iyi mana ugbu a maka na ụfọdụ adịghị emezi ukwu mmụọ dị ka o kwesịrị ụfọdụ na-ejezi na nke dibịa enwere ike iwu iyi na nke dibịa mba ọ dị ile chizi asị gị mba no ka a na-akpọ no dibịa mmadụ ọbụla bụ dibịa ma nwoke ma nwaanyị ewughị ike na mmadụ ndị na-azụ ana ma ọ na-akọ ihe gbasara ihe obodo asị je na nke dibịa je ghuo iyi chizi ọ naghị ekwe omume onye na-eme ya udo mmadụ mkpatagodi aka m ga-akpụfe na federal high court Abuja maka enwere ike nke Enugu adịrị ya nso na mmadụ ga-ebere ya na Abuja one way
Imagine saying na na eme dibia the form of eto ya na akpọ Oyamma priest. Ọ bụghị dibia niile ka ị ga-abịa bie ije were ọgwụ ọ na-eme ka ị ga-eji iyi ka ọhụ ya ka ị ga-eji iyi ka ọ gịnị ya ụfọdụ si na ọfọ ọ na-ebupụta ọfọ adem ihe eme dibia gekwere ntị Chizani mmadụ ọbụla na-eme dibia na-ebupụta ọhụ o ji eme dibia were eme n'itin bụ onye ara so ya na Chief Okafor sa na mmadụ man ọ nweghị ebe ọ dị na akwụkwọ ndị dibia ọ nweghị ebe a na-eme ya n'ụwa bidogoro kịta ji ebe niile gwa m ebe ya nọgide hụ dibia ọkpara ọhụ ya n'aka fụta jeeriwe yi mana kemgbe 44 years bụ ihe a nọ n'ọrụ m ọhụ m esibeghị n'ime rumu be ma ebe ọ dị fụta n'ilo maka gịnị ke na-ewepụtara ya fọ mekwa ebe ọhụ eche m na achọ n'ọfọ ịchọ ịga ọfọ ịchọ bụ gọọmenti ọhụ fụta wafụta so na onwezi ebe ndesari onwezi ebe mere ọnọdụ ndesari ọhụ ebe ihe na-ejiri ndị ọfọ ọdịdị n'iche n'iche yes because ihe a ha na-akpagharị abụghị ọhụ onye asị na ya ọhụ ya bịa ngosi ọhụ ya wegoro ọhụ afụta n'iro dosi ya na-abịa ga-alakọlakwa ochi ka mkpụ ihe ehi na-abụ ọhụ nna m ji mee dibia nna m ewepụtabeghị ya fụta n'ilo 215 years mụa kotunu kwe jiri ya ishimi nnọkịta m ewepụta ya ka ị na-ewepụtara ọhụ ebe ọ dị bụ ebe a na-arụ ọrụ ebe a bụ ebe a na-agọ ekpere na ihe ọbụla na-eme ebe dị nsọ ya mere ọfọ dị nsọ nwaanyị amaghị trauza be ya nwaanyị ama nọ na time cross ya den ịfụtazịa nke a na-eme ụmụ oyedi afọ m ebe na-eje ogologo ụzọ obodo ayọrọ bere n'aka akụrụbe ekpụrụ ọhụọ na-ejegharị ihe abụghị ọhụọ ihe eji egwu wanye ihe abụrụ ọhụọ chima afọ m ebe ndị dibịa ibu na soshal midia ọ na-abụ alụcha oke ite maọbụ afọ ebe e butere ego emechaa ewere ọfọ a na-asụ ya gbim mgbe na ọka na-ebe fi ya na-agba ya na ọ bụrụ ya asụ ya gbim asụ ya gbim so ọ bụ na isi ọzọ ọhụọ na ala gbam ma ọ bụ arụ n'ọrụ Chizani ọ bụ hama ọmọdé hama ka a na-akụzi ị na-akpọ ntu n'ala ọhụ ị ga-ekpechisa ekpere gị ọhụọ gọọ ọjị tụọ ọjị na ya ọhụ emere ihe isi mee wute otu imetụ devi n'aka kezi nke patezi ya ị na-ekezi ya n'ala ọ na ị na-etigbuzi anụ ewu igburu n'ọnụ na ya etiri ọfọ n'ala na ihe kwuru na ọfọ a ga-eme ya gbim akwụọ ya isi adịghị dibịa mma ọ na-eti ọhụ n'ala nke idesari ebe a onye ka idesari ya ka ọ maka na na-ekwu okwu a na m afụkwa na soshal midia ọkwa ka na-agba ndị wayo a ka a na-ekiri Chizi jugwodo ndị gboo jugwodo nno dịka ndị mara ahị ya nna nna anyị ha na nna anyị ha jugwodo ha ajụjụ chọgwodo ofu okenye na-eme dibia mmerụgwo dibia ihe ruo 30-40 years degwodo a ka ọ gaa ọhụọ mara ka ọ ga-esi pata ọhụọ na-ajụ a n'ala apịa n'ala ka ị na-apịagbu anụ ọ bụzikwa ọhụọ dibia bịa kpara ọhụọ isi ebe a jee here uwe pol 2 pol madan ị na-eji epe ọhụọ edo ọkwe nke a na-ele n'ahịa oshi ọhụọ ịnwekwa ike igote eke ya n'aka gị mee ya ma shi ọsọ gị ivere ma n'isi nawa Abuja ọ dị ma chief ụbọchị ọzọ anyị gara ekwuri ka esi ewetado ọfọ a na ka esi ehibe ya mana ihe anyị na-ekwu taata bụ iwu iyi onye chọọ iwu iyi a anyị na-ekwu maka ya kedu isi na ịchọghị ịkụziri ndị mmadụ ihe a na-eme na iwu iyi mana iyi isi na ọdịile maka na ewe ndị kwere kwesie ike si na achọ ka be anyị dị mma onye ọbụla ga-eyi ọkwa onye ọbụla ga-anọ n'ọchịchị maọbụ n'ụlọ ọrụ ọbụla ga-abụ onye ndu maka ikwu eziokwu maọbụ ga-echi ọzọ na ọ ga-awụ iyi iwe na-ekwu na iyi ọdịnala dị mma iyi anwa dị and ha mebi ya ihu na ụmụ ihe ajọ ihe adịghị na-eme ga-akwụsị ọ ga-ebelata yes mana ha ma nkweme na ya bụ nsogbu and ọzọkwa iyi ya kịta ndịzi kịta Chizi mụ na-agwa gị ihu ụdị iyi ya dị kịta ha wekwara eghe ọnya o nwekwa ihe ga-eme o nwa na-agbakwa gị ụdị nke ụmụaka na-eme kịta ọkwa ụdị ihe a na-efere kịta si n'oyi ọga Chizi o nwekwa ihe ga-eme ọnya ka m gwa gị na o nwere ndị na-eme ịbịa tụọ oyi ha sị gị je weta foto oyi tụrụ iyi
ya ka atọgbu ya na arụsị wee chọgbuo iweta foto a nye ha ịna ha were nye ụmụaka ndị kọtụ nye ha ego si achọ ụlọ ya gbagbuo ya within 2 days ha tiri esi pesa gbagbuo nyewa itiri na-abịa akpọza gị gba na arụsị egbugo onye a gị wee mezie gịnị jụọzie ese wee notisi ya na onye itiri iwe kasị na ndị ochi gbagburu ya ma na ndị ama ndị abụ gbara egbe ebe ọ na-abanye moto ma ebe ọ na-eri nri ma ebe ọ na-agaghị n'ụzọ iwe kpọsa na asịkwa na ọchịrị na arụsị ya na-aghọ ihe ọbụla na-arụ ọrụ na o nwere ike ịghọ mmadụ ghọọ egbe mee ihe niile ọ bụ etu a ka esi arụ ọrụ ihe a bụ arụsị ya ka m ji si na ihe a niile ha na-eme bụ amanshi onwe dị ya amanshi onwe ihe dị ya onye mara na ọ dị nye kpọọ mụsị m Chief Okafor ya na arụsị nke ya ga-enye ori izu na-atọ 4 days ntụtara o ji rụọ ọrụ ka ngwa ya nye ọrụ ihe dị na agrimenti mụ na ya ga-abụ ọrụ ya ihe ọbụla ọ narị ọ ga-akwụ ya times 100 ọsain ya n'akwụkwọ ịmanye ji na-agwa ya mgbe igwe ọzọ na-amara na-achị a na-ekwu ihe a ọsị onye maara arụsị na-arụ ọrụ kịta ya wenye aka ene na edesere mgbe a edesere 10,000 naira onye chọpụtara arụsị na-arụ ọrụ ịma 10,000 naira wụ ya eriri more than 10 to 15 years before igwe wụ so ofu ebe m hụrụ arụsị bụ na Delta arụsị a na-agwa gị ịbịa ebe a onwe dị ka amashi onwe itiri gị akwụ ebe a just ite nkịtị ka edesere abịa gwu ana doye ite a na etu a okwu agwụ kọva ihe n'elu finish ịkpọ ya aha sọsọ aha ọrụ mana abịaza n'ihe na-eme kịta otu nzuzo saịtị ana mekụzie ivi na ebe a sef chizi ga-agwụ na mmadụ na ebe a kịta amanje ebe a dịka obodo ihe ụmụaka si eme etu ihe si dịza kịta ya na ihe nji na-agwa ya bụ ọ bụrụ na a na-egbu ibe na be anyị o ka mgbe ọgwarụsị abụ ibe everyday a na-egbu ehi na-abụ a na-eme ya ihe a bụ ndị arụsị gbuchegwuru mgbe a papa ha gọrọ ihe na-abịazi akwụzị ụgwọ isetụrụzi arụsị nọtị nke ha nọ ndị tara ka ịghọta ebe m na-eje ọ bụrụ onye anọ ndị na-agụ ya mere ihe a tere ihe a o ji rụọ ọrụ ọ bụrụ ya ebe a na-abịazi na arụsị kịta arụsị nye ya ego arụsị mee ka biznes ewe ọkụ arụsị mee ka ahịa zụwa arụsị mee ka evu ihe moto arụsị mee ka eweta eke ihe a ka eji ewe arụsị na-arụ ya oge gboo arụsị adara ụmụ ya ma kịta arụsị na-abụzi ugbo orisa ha na-agwọ kama ị ga-ejekwu dibịa na-agwọ ọgwụ gwọọrụ m awele ka biznes gaa n'ihu ọgwa ego na ọwa ya asị gịnị ọjọ wụrụ ọkụkọ tụtụrụ ọjọ ọbaga na arụsị and gekwentị ọzọ ịmadị tebụl aha ha na-agịza arụsị akịta ọ na-adị denja ya ọ na-akpọchi ntị echere na ndị obodo na-ewe arụsị ma kịta ha na-ewuchizi ma individual o nwere dibịa mma kịta wugoro arụsị karị 10 onye a sị na ha na-eje ebute n'obodo jee butecha ihe dị iche iche na-agọ mana ọtụtụ okwu adọ onye ji aka ya were ụdọ tinye onwe n'onu onwe ihe m na-aga ngakwu ebe a because before mmadụ ndị akwụ ọdọ ochegbu eche ihe karị 4 days ihe nji tụọ inu abụ ọya na-ebute arụsị a ọya ma popozi bọsị ọ nọchikwa ndụ n'ụwa jewe ebe a na-eje o jide famili ya si etu a hụ ha kpere n'ime ọkụ because onwe ma ebe o si fụta onwe ma agrimenti onwe ma ihe o mere onwe ma ihe ekwutere onwe ma ihe na-eme arụsị mgbe ahụ ririkwe nchọkwa dibịa wee kọwazara ihe mmadụ mere aka akụkọ na-agbaka trela. Chief onye chọọ ịjụ gị ajụjụ kedu akọrọ ekwentị? Ndewo, aha m bụ Chief Dr. Okafor. Ịma na Chiza na eziokwu gị mama na ha like Chukwutunyere. Chukwutunyere m high chief.
Chikwutukwa m high chief ọzọ nke ndị solid ọ bụrụ ndị mara ya niile ọ ka m na ara kideza just ndị be D0ctor Okafor ma oke wutit chief ka esi eme ka ekwesị akpọ ya igwe mana ọ bakwara etu m aha m ga-azakwu ya nwere ka ị gbanarị meji ihe m advat mana ajọ m akara ekpuchi ọwa mana ugo ọbụla Chukwutunyere na ọ gara amụke ọfụma ewu ihe a na-ekwu na ewero ka ịnọkịta ụwa ihe ọbụla ị na-eme mana omume dị ka awụrụ ọkụ ị gaghị ekpuchi ya ọ ga-afụrịrị obere otu a ka omume si dị imegide megide ịchọgide ofu ụbọchị ihe na-eme ga-achọtarịrị o ji bụrụ na ugo ahụ Chukwutunyere gị otu ige ọ ga na-amụkekwanụ kedu akara ekwentị ugo akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number ebe mbi ebe a na-akpọ ugbo odogwu Transekuru Enugu steeti ugbo odogwu Transekuru Enugu steeti ana m anọ Ọgịncha onye chọọ m ya ka kpọọ m na fon onweghị nsogbu abana anyị ada azakwa flashing ịgbagide flashing onwe dị ka anyị dị anya na fon weda ịmadị ma ọ na-arị gị tokens of flash ya bụ ịchọ ịkpọ ya kpọọ ịchọ ịkpọ kpọọ ka ịkwanyere owowo ọ dị mma chief ka anyị na-apịachi ya kedu ihe ị ga-enye ndị mmadụ na-azọ ihe ọzụzọ ọkachasị okwu anị maka na ọ anị ahụ ka eji awụ iyi na gboo ụfọdụ na-azọ ihe mmadụ ụfọdụ bụkwa na ihe fuo asị ndị niile nọ ebe ahụ ha je wụọ iyi kedu ihe ị ga-agwazi na mpịachi na ndụmọdụ gị ndewo ekele gị ndị na-azọ ihe ọzụzọ ma ana ma nkwụ ma ihe ọbụla ka ọ gbago ka ọ gbada geenụ m ntị ọfụma jụọ ese maka ijukwa ese akọwara ọ dị mma ihe gbasara okwu ashị ndị be anyị jizi ekita eme aka ọrụ sọm ọgbakọmadị ncha jizi eme aka ọrụ ụfọdụ na-amacha ihe bụ eziokwu akpọdo isi n'ala ma kpọdo isi n'ala chọwazi ha ka ashị n'ọnya ashị ihe nji na-agwa ya mgbe sefuru mma na akịtị ejighị mma eri akịtị ọnwa ya na-ama ihe bụ eziokwu ụfọdụ bụrụ onye kpatara ihe ego n'obodo ọ na-ene na ndị ọkọ ọzọ enweghị abụ na ya azụgbute ya ebido ọ nwere ọtụtụ ndị bịa bịa ma mgbara aha si na na-azọ nke bịa gbachaa ha na ọka amara iche mkpọ ya bịa nwoke masa m sha hụrụ ihe anyị na-azọ eyi ọ bụ na m na-eme ihe arụsị maka akpụga ndị a na-arụsị ya bụ ihu ata ichi ugbo ekwụsị ihe nzọ ya na aka ya adịghị ịkpacha ha na-azọ nwanne ya shi aka atakizi asị m chief ha ga-ahụgodo m asarịbasa he aftasị m na ha na-ahụ ụzọ etu a na ihe kwuru bụ eziokwu mana ha spend mgbe ego tụmọchị ha spend abarasa akịta na ha ma nkwa barasị n'aka ọmụwa ka m ga-eji confuse ndị a abarasa ahụ ego ha spendịrị ka m ga-eji confuse ya shara onwe confuse dị n'ime na ihe dịzi n'ime ya bụ unu ga-akpọ oku n'obodo unu kpọkwa okuku unu ha na-ekpe ọgbụgbụ igwe ọ bụrụ ebe ọbụla de n'ime godo invite ga-abịa ihe unu ndụmọdụ n'ọgwụchi ya ihe njiwe na-ekwu ya bụ sefụ na mma na akịdị iyi dịkwa mma mana iyi nwekwara kọma ọ bụrụ mgbe iyi na-akpa ike ihe ahụ na-eme na a na-aṅụ iyi makwa na ama na ogbukwa onye a ụmụ ya nọkwa n'iyi because ogbu onye a eje mezibie ọ bụrụ arụsị na-akpa ike ogbukwara ụmụ ya ma famili ndị gaba n'ihu iwu na ijigbo na ị na-azụ ihe wechi na-eti ikpe
isi ndị ụmụaka ya ndị na-amaghị ihe ụmụaka ndị na-amaghị ihe na-eme ma ndị aka na-adọrọ and mara ama na mgbe iyi na-akpa ike bụ ihe a kịta bụrụ mmadụ abịa tụọ ihe a iyi kịta gbamshi iyi gbuo ugogbe a ị mana iyi ga-ahafụ ugogbe a jee chọọ bọketi a ama na bọketi a bụrụ tapụtofu ugogbe a ofu ụzọ gbuo bọketi a ọ ka iyi na-akpa ike si eme mgbe gboo igwe ihe nji wee na-ekwu ya na wefere mma na akịdị eji omeri akịdị enweghị na amaghị ebe eziokwu anyị kwuru okwu maka iyi tata ewere ihe ị chọrọ ịmata ma ọ bụ jụọ ajụjụ gbasara isiokwu anyị nke tata chief ga-enye akara ekwentị ya ọ werezi ajụjụ ị chọrọ iji jụọ chief biko ka anyị na-apịachi ya onye chọrọ ịmata isiokwu n'ihe gbasara ihe mmụọ n'iyi nakwa ọdịnala kedu ka akara ekwentị gị? Ndewo. Akara ekwentị eji enweta m 080 86 26 52 30 080 86 26 52 30 nke a WhatsApp. Ma phone number bụ 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number bụ nke kpọfuru akpọ bụ 080 86 26 52 30 nwere na-agwa unu ndị dibịa ibe m gidere m ntị ejighị ọgwụ ị na-emebeghị were edi ndị mmadụ n'iyi ejighị ọgwụ ị na-eme na beghị edi ndị mmadụ n'iyi ejighị ọhụọ iji arụ ọrụ were ya na-akpụgharị edi ndị mmadụ ị na-eme akpago ịkpagbada ivre ọhụọ fụtara ana m ekiri ọhụọ sef ọwụta ọhụọ na soshal midia ọtụdụ ya na-ayawụ na-ekpekpe na-akpịna ọ dịkwa m ka ndị ọ na-agba mkpụrụ mmiri na nzuzo bikọs o nwere nke bụ mkpụrụ mmiri nke nzuzo maka ọ bụ na ọ na-agbapụta ihe ọ nwere ike awụchacha ike n'okofu mana nke nzuzo a ọ dịghị aghọtaghị m ihe bụ ọhụọ makwa ya kpọrọ ọhụọ igbo ọhụọ iwere esi na be gị n'elu ụmụ ebe ọ na-emefụta ya mmiri agawa ogologo ụzọ mmiri ajidewe n'anya ozi ike ebe ọ na-ebu ya nwaanyị emetụ ya aka ekere kwekwu nwaanyị si nwaanyị nọ na taịm furu ụzọ isori ya n'azụ ma ọ na ije na-agosi n'ime ọhịa nke krọs ụzọ banye nke n'ubi ya ka ọ weta ihe ịkpọrọ ọhụọ gagharị echichiri iji ọhụọ ihe abụghị ọhụọ that is not ọhụọ ụdị nke a fụtakwa echikịta esi na eji ahụ iyi ihe gịnị ka ọ na-eme ihe gịnị ka iji gịnị bụ iyi ịmakwara aka ma na ije weta vis spok baskụl wee ruo oyi ma ọtụ ụta mkpara osisi ruo oyi dana mmadụ ndị na-amịgharị ihe wee sire disiv ndị mmadụ kwụsị na ya a na-akwere ọhụụ ugwu a na-akwere ọhụụ ugwu jee mụọ n'ọrụ ka unu maka esi eme jee mụọ n'ọrụ ka unu maka esi eme unu sikwa na ọgwa ya ojibịa ka unu mma kontinu unu ọ dị mma ọ bụ Chukwutunyere nke mbụ na mbụ oke dibịa Chief Okafor kụzichara ihe gbasara iyi n'ụbọchị nke taa Chief ya gaziere gị ọ ga-adịghị na mba ọ dị mma na anụgo ya kwa ngwa anyị ga na-afụ Chief ọ ga-adị